Uzo nke Obe nke Akwukwo Nso, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Mmeghe Jesu akpọrọ Pita, James na John bịa n'ogige Getsemani sị ha, ọnụma juru mmụọ na-egbu m egbu, nọrọnụ nga soro unu m chewe nche ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Ya pụọ kpee ekpere sị, Nna, ya bụrụ na ihe a enweghị ike ịgafe mbeluso ma ṅụrụ ya, ka uche gị mee. Mgbe ọ bụ okwu a n'ọnụ, Judas nwaazụ nke ahụ rere ya akpọrọ igwe mmadụ bucha mma agha n'okpiri bata. Ha jide Jesu kpụgara ya Kaifas, onyeisi nchụaja, sekpuru n'ala. Ndị Rom niile ezukọla na-agbara machi izu, na-echere echiche ọjọọ nke ka nke bụ na enyi nọ m n'obi. Onye tụkwasị obi nna ya amaala m ikiri ụkwụ. Onye nwe m, biko merenụ m ebere, bulite m ka m bịa kwụ ha ụgwọ ya. Jesu m, ahụrụ gị n'anya Kraịst ihe niile. Eji m obi niile chara na mere gị. Ekwela ka m kewapụ ome ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Bịa ji mee ya ọbụla masịrị gị. Nkwụsị nke mbụ, ama Jesu ikpe ọnwụ. Anyị eseburo gị Jesu, anyị nye gị ekele. Maka n'ihi obi gị dị asọ wee gbapụ ụwa. Kaifas asị Jesu, eji m aha Chukwu dị ndụ asị gị, ṅụọrọ anyị iyi na ị bụ Kristi nwa nke Chukwu. Jesu aza ya, ikwuola ya, mana ana m agwa gị na emechaa na ị ga-ahụ nwa nke mmadụ ka ọ nọ n'aka nri nke ike si n'irugbu nke igwe na-abịa. Kaifas adọwa uwe nru a na ya, tie mkpu sị, o kwuola arụ. Ndị mmadụ kwughaziri sị, kpọgbuo ya, kpọgbuo ya. Ha bido gbuwa ya asụ n'iru, kpụwa ya ihe, sekpuru n'ala. Ndị Rom niile na-enweghị ihe ọjọọ ọbụla siri oke ike. Ndị kpọrọ m asị na nkịtị akarịala. Ndị Rom ji ihe ọjọọ akwụ m ụgwọ ihe ọma, maka na m na-eso ụzọ ezi omume. Onye nwe m, nye m ndidi ka m ghara ikwuhie ọnụ bụ ihe na-esiri m ike. Ekwela ka ikwu na ibe kọọ m. Nye m obi siri ike nke m ga-eji emeri ọnwụnwa niile ga-abịakwute m na ndụ m. Jesu m, ahụrụ gị n'anya Kraịst ihe niile. Eji m obi niile chara na mere gị. Ekwela ka m kewapụ ome ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri mee ya ọbụla masịrị gị. Nkwụsị nke abụọ, Jesu eburu obe ya. Anyị esekpuru gị Jesu, anyị nye gị ekele. Maka na iji obe gị dị asọ wee gbapụ ụwa. Kaifas eziga Jesu na nke Pilet, onye lechara anya kwupụta sị, o nweghị ihe ọjọọ ọbụla nwụrụ nwoke a mere. Pilet ezigara Herọd. Herọd ezighachiri ya, ajụcha ya ajụjụ, zighachiri ya Pilet. Pilet na Herọd eji ya n'ezi esemokwu dị n'agbata ha abụọ. Pilet abịa maa Jesu ikpe ọnwụ, sekpuru n'ala. Gịnị kpatara ụmụ mba ji arị iro? Kedu ihe ha ji arị iro na-enweghị isi? Ndị eze ụwa adụkọtala ukwu gbaa izu ha ji emegide dị nwere na onye tere ude. Obinigwe na-achị ha ọchị, osebụla ụwa achịgbuola ha n'ọchị. Onye nwe anyị, mee ka anyị kwụrụ n'ụzọ eziokwu gị mgbe niile, ghara iji egwu ndị mmadụ emehie gị. Mee ka ndị na-achị obodo tinyere nzukọ gị aka n'ọrụ ịgbasa ikpe nkwụmọtọ. Jesu, ahụrụ m gị n'anya Kraịst ihe niile. Eji obi niile chara na mere gị. Ekwela ka m kewapụ ome ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Bịa jiri mee ya ọbụla masịrị gị. Nkwụsị nke atọ, Jesu ada nke mbụ. Anyị esekpuru gị Jesu, anyị nye gị ekele. Maka na iji obe gị dị asọ wee gbapụ ụwa. Ndị nke m, kedu ihe m mere unu? Kedụkwana ihe m jiri megide unu? Zaanụ m. Ejiri m unu ọgụ afọ abụọ dufue nụ n'ọzara. Eji m achịcha nke eluigwe zụọ unu, dubata unu n'ala nke jupụtara na mmiri ara na mmanụ anwụ, mana unu ejila obe kwụọ onye nzọpụta unu ụgwọ, sekpuru n'ala. Ma ọ bụ ọrịa anyị ka o bu, bụrụkwa ahụhụ anyị ka ọ na-edi, ma anyị chere na ọ bụ onye ụwa ọjọọ, nwa onye Chukwu megburu emegbu. Chineke m, nye m amara gị n'uju, ka m nwere obi ọcha na obi aṅụrị, buru obe m ụbọchị niile wee na-eso gị.
Jesu m ahụrụ gị n'anya Kraịst ihe niile. Eji m obi niile sara na mmemme gị. Ekwela ka m kewapụ onwe ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya ji nne ya ọbụla masịrị gị. Nkwụsị nke anọ, Jesu ezute nne ya n'ụzọ. Anyị esegburo gị Jesu, anyị nye gị ekele maka na iji obe gị dị asọ wee gbapụta ụwa. mgbe Jesu hụrụ ebe nne ya kpọrọ n'ukwu obe, bịa hụkwa nwa azụ ahụ ọ hụrụ n'anya n'akụkụ ya, ya sị, nne, lee nwa gị. Ya gwakwa nwa azụ ahụ na nne gị. Nwa azụ ahụ akpọrọ ya mgbe ahụ lawa n'ụlọ ya, sịpụrụ n'ala. Lee, edebere nwata a maka ọdịda na mbilite ọtụtụ mmadụ n'Izrel. Ọ bụ ihe ọmụmaatụ a ga-ekwutọ ekwutọ, ka e wee kpughee echiche nọ ọtụtụ mmadụ n'obi, ma mma agha ga-agbawa gị obi. Onye nwe anyị, mee ka anyị were nne gị dị asọ bụ Maria ka ezigbo nne m, hụ ya n'anya ka isi hụ ya n'anya, na-asọpụrụ ya maka ihi gị. Jesu m ahụrụ gị n'anya Kraịst ihe niile. Eji obi niile chara na mmemme gị. Ekwela ka m kewapụ onwe ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri ihe ya ọbụla masịrị gị. Nkwụsị nke ise, Simon enyere Jesu aka ibu obe. Anyị esegburo gị Jesu, anyị gị ekele maka na iji obe gị dị asọ wee gbapụta ụwa. mgbe ha nyechara Jesu mkparị, ha yipụ ya uwe nru ala ya, iwe ya uwe nke ya, duru ya pụọ gị kpọgbu ya. Ma mgbe ha na-aga, ha hụrụ Simon onye siri mmanye ya ka o buru obe Jesu, sekpuru n'ala. Ana m agwa ụnụ, ọtụtụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ ya nọnyere Abraham, Isaac na Jacob na alaeze eluigwe, ma a ga-achụpụ ụmụ alaeze na mbara ezi kwurịtịrị, ebe sọ ibe akwa na eti ikikere eze ga-adị. Chineke m, mee ka m were obi aṅụrị na n'obe gị niile ị ga-ezitere na ndụ m. Ekwela ka achụpụ m na n'eze gị. Jesu m ahụrụ gị n'anya Kraịst ihe niile. Eji obi niile chara na mmemme gị. Ekwela ka m kewapụ onwe ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri m ihe ọbụla masịrị gị. Nkwụsị nke isii, Veronica ehicha Jesu iru. Anyị esegburo gị Jesu, anyị gị ekele maka na iji obe gị dị asọ wee gbapụta ụwa. mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya, nọkwara ndị ọma niile. Ọ ga-agwa ndị ezi omume, mgbe agụụ na-agụ m, unu nyere nri rie, mmiri na-agụ m, unu nyere mmiri ṅụọ. Mgbe m bụ onye ọbịa, unu nabatara m, agba m ọtọ, unu yiwe m akwa. Mgbe m nọ na-arịa ọrịa na mgbe m nọ na mkpọrọ, unu bịara leta m. Sekpuru n'ala. Onye kwupụtara n'iru ndị mmadụ, aga m ekwupụta ya n'iru nna m nọ n'eluigwe. Ma onye ọbụla agọnarịrị n'iru ndị mmadụ, aga m agọnarị ya n'iru nna m nọ n'eluigwe. Chineke m, nye m ndị ezigbo ikwu na ibe na ndị enyi ga-anọnyere m, ma na nsogbu ma na aṅụrị. Mee ka m wepụta obi m gbara gị akaebe n'ụwa, ka i wee kwupụta aha m n'iru nna gị. Jesu m ahụrụ gị n'anya Kraịst ihe niile. Eji m obi niile chara na mmemme gị. Ekwela ka m kewapụ onwe ọzọ n'ebe ị nọ. Mee ka m na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri ihe ya ọbụla masịrị gị. Nkwụsị nke asaa, Jesu aga nke ugboro abụọ. Anyị esegburo gị Jesu, anyị gị ekele maka na iji obe gị dị asọ wee gbapụta ụwa. ndị nke m. Kedu ihe m mere ụnụ? Olee nnọọ ihe m jiri megide ụnụ? Zaanụ m. Eji m achịcha ọcha niile, echiche m niile na mmụọ m niile bịa gbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị. Jesu ahụrụ m gị n'anya Kraịst ihe niile. Eji m obi niile chara na mmemme gị. Ekwela